ndị be anyị afụrụ vidiyo nọ nwanne nwoke vidoro na Abakaliki na retin na nchat nya ọfọma mụ nọ mụba akwa nya ndị Igbo na-agbazi ọsọ na be anyị ọtọrọ m ihe na-emezi na I don't know what is going on. Ihe abụrụ sọ na Abakaliki ka ọ na-eme ọ na-eme na Igbo niile both Anambra, Imo steeti, Enugu. Ndị Igbo na-agba ọsọ ama m ihe na-emezinu. Anara m na Igbo last few months asị m ka m jee Imo steeti abụrụ m Imo steeti mana Igbo be anyị be nna m ka ọ nsị nnọọ ka m jee Imo steeti na Amanachi na mbata Imo steeti everywhere darachako family mmadụ eruo ahịhịa fuel station eruo ahịhịa na-asị ka ị na-emezinu na-ajụ ọkara bụ m ka ị na-emenụ ọsị mechikwa ọnụ sị mechi ọnụ for what na be nna mkpa mụ mechie ọnụ ka ị na-emenụ biko nụ because ihe abụrụ ya kpara ihe abụrụ agreement ihe anyị mere ihe kwuru nọọ ka anyị zụọ freedom but freedom abụrụ ka anyị lapụba anyị because anyị lapụba anyị ka onye na-apụrụ ya fọ iwetago ọngụwa nwezi a na-alapụ ana be nna ụgbọ ọsọ onye mba ka ị chọrọ ka ọ bịa na be nna rụọ ihe na ndị be anyị ka anyị na-emekwanụ ka aka jiri uche anyị o sitatu ma a na-eti ihe akwụkwọ na once in a week ọ karịrị nwanne nwoke nọ na sel lapụ biznes lapụ ụmụ ya lapụ nwunye nọ na sel for how many years na and usually nọ na sel na maka anyị nwa ọ chọọ ordinary ya everything na she have to back to business but he still remain there for our sake you got to go now so na sacrifice just a day in a week abụrụ nọ ọ bụrụ nnukwu ihe ka ọ bụ mana ọ bụrụ ka anyị jiri apụzi ebe anyị na-agba ọsọ mba nke ihe abụrụ ihe kwuru gee ntị ka m gwa gị eziokwu ifuru ndị ofe mmanụ maka ndị na-asị ya serapịa ha laikere etu achi jide ya o ha laikere etu achi because ha ma na ọnwa na alapụ nwanne anyị nwoke ọ ya astọpụ sitatu and o ya eme development ebidokwa na Igbo ichere etu anụ anyị si abịa na be ha be na edevelop be ha na obi adọrọ ha mma ha laikere ya ha rụchakwa ihe ha na-akọrọ abịa sị ndị Igbo hapụ Lagos hapụ be ha asị ka m gwa gị eziokwu ha laikere etu anyị si abịa na edevelop ịbịa bịa efu esteti ndị Igbo rụrụ esteti na dis Lagos well ahịa niile egwu ndị Igbo everything development ndị Igbo ọ bụ happy ha like because ihe ọsọgụ mekwa enu ma ana be ha ihe ọsọgụ rụrụ ebe anụ emechikwa enu ma ana iwu si leave their land onwe kọtara ya so ha like anyị si abịa develop ebe ha ndị asa like anyị si arapụ ebe anyị gaa Abuja develop ebe ha gaa Kaduna gaa Nasarawa develop onye ha like etu a ịghọtago na so ndị na-ekwu okwu si release nwanne anyị ha chọka release ya mara that na oji ha ji nwanne anyị bụ a benefit to them so ọ ya maka ọ dịghịrị isi ha no as in I forbid the plan of the evil one ịghọtago nkata ndị ilo aya forbid ye ahịa ma lapụ anyị gba ọsọ ịlapụ anyị gba ọsọ nya na si na agwụ m ike because abịa watch ya video anụ tin na agwụ m ike ọ na-agwụ m ike totally ịwọchị ihe ndị a na-ekwu na video anụ a na-akọ datina na plaza niile ha rụrụ na Abakaliki not only Abakaliki everywhere in Igbo land ha na-ekwu na plaza niile arụrụ na Abakaliki that na ndị Igbo lapụsara na na-agba na every day ka people na alọkụ their chop bụ ngwa afịfa na Lagos na Delta na Abuja nne ha abụrụ ya kpara biko na onwe nwe ihe o ya eme tinye ọnụ n'okwu a nye tinye ọnụ n'okwu a ka ndị Igbo natasa ebe ha anara m na Igbo few months ago ihe m fụrụ ya it's like ịba village onwe nọ na village ihe afọ na village elderly people na village ndị youth agba n'ọsọ na gị na-ese na gị na-eme ihe abụrụ ya kpara biko onwe nwe ihe o ya ekwu ọ bụrụ na video ka ihe eme ọ bụrụ na leta ka ihe ede ọ bụrụ na gị ma nke ihe eme ka ndị Igbo lapụ nata bebe ha site atụ ma bụrụ ka anyị lapụ anyị gba ọsọ mba abụrụ ihe anyị kwuru ịghọtago biko ihe abụ once in a week ka ọ bụ ịghọtago so biko unu anyị mara ihe anyị ga-eme ka ndị Igbo na-echeta back anyị lapụ anyị gba ọsọ na-azọ freedom ịghọtago freedom abụrụ ka anyị lapụ anyị gba ọsọ freedom bụ ka anyị gosi ha dat na anyị zuru ka eme na anyị nwere ofu obi biko unu ka anyị nata na be anyị develop be anyị ịgba ọsọ ị na-hapụrụ ihe onye biko ndị be anyị eme ihe ya eme because this na-apụzi out of hand ọ na-apụ out of hand well share this video biko ka ọ gaa viral ka ndị mmadụ ghọtakwa na ihe na-eme na be anyị ihe na-eme na be anyị ihe na-eme na be anyị biko ama ihe ya eme ka anyị mee biko nna ya ọnụ do biko ka ghara ịhapụ be anyị n'ọgbọ ọsọ dụrọ mma this thing is very bad the good everywhere do just empty ihe abụrụ ya kpara biko share this video follow my page for more Kizito the Keke Driver and Kizito Media ndị be anyị ekene m unu daalụ nne biko ozi a gaa fa biko share this video daalụ nne